Gọvanọ Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo ekwego nkwa na ya ga-alụlụ karịa otu ọ lụrụ ikwe na dịka ọ kwere ndị Anambra nkwa ogo na-achụnta nkwado. O kwuru na ọchịchị ya kwudosiri ike dị njikere ịma Anambra steeti ka ọ bụrụ ụwa bịa lelee. Gọvanọ Chukwuma Soludo kwupụtara nke a n'Immaculate Heart of Mary Parish Fege Ọnịcha n'ụka Iche Chineke nna ekele nke Barrister Sly Ezeoke nwa maka ntụrụ ugo mmeri o turu na ụlọikpe ejecha ọgwụ dịka na ha ekwupụtago na ya bụzi onye isi oche otu APGA n'ala anya bụ Naijiria bụ nke ama ama kpọmkwem. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a. Gọvanọ Soludo onye bụkwazi onye isi APGA na Naijiria gbaa gburugburu nke ọ bụ onye nọchitere anya ya na ya bụ ihe mmemme osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim nọrọ oge ọ na-ekene Chineke maka mmeri o nyere ya bụ otu APGA na Supreme Court n'oge gara aga, kwupụta na ya bụ otu APGA ga-aga n'iru ịrọpụta ndị ndu ma ihe ekwe na-akụ n'iwulite ọdịmma ndị mmadụ na n'ogugo ọchịchị dị iche iche, ebe ọ kpọkụzi ndị Anambra ka ha bụ ndị ga-agbanyesi ike ịga n'iru n'inye ọchịchị ya nkwa. N'okwu ya na mbụ, onye ji ọkwa National Chairman nke otu APGA bụ ọkaikpe Ezeoke nwa kenere nnọọ Chineke maka mmeri o nyere ya bụ otu APGA na Supreme Court ma kwee nkwa na ọ ga-eji ya bụ ọkwa dịka onye isi otu ahụ wee lụọrọ Chineke nakwazi ọha mmadụ ọrụ otu o si wee kwesị. Ụfọdụ n'ime ndị otu APGA ndị eji okwu ha agba izu ndị soro ya bụ onye isi APGA na Naijiria wee gaa ya bụ njem ịtụ mma bụ ndị gụnyere onye ji ọkwa Mayor Idemmiri North bụ Chief Stanley Nkwoka, onye jibu ọkwa Transition Committee Chairman nke Orumba South Council Area bụ Prince Neville Uchendu ya nakwazi Maazị Promise Egbeji, gosipụtara nnọọ obi aṅụrị ha nwere na ya bụ mmeri otu APGA tụrụ n'oge gara aga, ebe ha kpọkụzi ndị otu ahụ ka abụ ndị ga-agbanyesi ike ịdị na-elube isi nye iwu niile na-achị ya bụ otu maka ọdịmma mmadụ niile. Site na Immaculate Heart Parish dị n'Ọnịcha, abụ m Emmanuel Okonkwo.